Ndị be anyị, ekene m ụlọ. Ọ mụnwa bụ onye nwe Stylet Culture and Vibe TV. Tata ife anyị nwere ife m chọrọ ka m gwa ndị be anyị bụ na gbasara inu ma atụ inu na-atọ gbasara dibịa, ka ndị be anyị wee na-amụ ife Igbo, na-emekwa Igbo, na-asụkwa Igbo, na-edekwa Igbo. Inu nke mbụ mma atụ gbasara dibịa tata wụ maka a sị na dibịa ụsa rijuo afọ, o jebụba mkpọrọgwụ n'ajọ ọfịa. Na emelụa nwa dibịa, ọ bụa mkpọrọgwụ n'ajọ ọfịa. Na dibịa gbakarịa mụ na aja. Nke ịbụọ mma atụkwa na dibịa gbakarịa mụ na aja, chere ya n'olo. Dibịa gbakarịa mụ na aja, chere ya n'olo. Nke ịtọ, dibịa a na-akpọrọ akpọ zọgbuo nwa ọkụkọ, ọkwụọ ụgwọ. Dibịa a na-akpọrọ akpọ zọgbuo nwa ọkụkọ, ọkwụọ ụgwọ. Ndị be anyị, ama na unu mụtakwa ife n'inu nke nwa ntụ kịta, ka anyị jidekwa na ya wee na-aga n'ihu. Igbo amaka. Ọmụnwa ma na-enye unu inu Igbo mgbe ọbụla. Daalụnụ, ụtụtụ ọma.